ndị ọma Igbo ndị ọma nọ na mba dị iche iche, Igbo bụ Igbo, kana ụmụ nwoke kana ụmụ nwaanyị, kana mmiri na-emerụ n'iwe n'owu ndị bụ onye Igbo na-ege ntị. Masị gị owo bụ n'ichiri nke zero cheta anyị nwee weruo anyị pụtasị ka ebe ezi ọma tụọ nzu ọtụtụ ma cheta anyị wego obere eke nke bụ ya na-esonye bụ na-ata atabizi na-esonye na dis program bụrụ nwa afọ Igbo. A sị gị na ibe anyị na-emebe a bụ ụmụnne m ka nna emelie, ụmụnne m bụ ụmụ Igbo ka nna emelie. Ụdị Igbo ya asụ n'onu ụdị abụghị ka njiri ụdị abụghị ka omenala anyị dịdịchakwa, mana ibe matara nne bụ mara ebe isi mara nke gị egbo na nke gị asị ịtụfu na nke gị iji na nke onye ọzọ ụbọchịdo nke gị nwa frizi na nke gị abụrụ ya. So asụ m ibe nna eme ebe abụrụ egwu ka na-egwuru m bụ na-ajụ ụka nna kịrị akị. Ibe nna eme ebe a bụ ka nkọwalụ so ma ọtụtụ ndị Igbo bụ Igbo nọ na mba dị iche iche, ọnụ ma ọnụ n'ezi si na omenala anyị abụrụ ezigbo ibe, si na omenala anyị bụ ibe atịtị, si na omenala anyị bụ ajọ ibe, na omenala anyị bụ njọ, na omenala bụ ọgwụ, na omenala bụ ajọ ibe. Agwọdị ndị ahụ ka nji mata na ọnlaịn na-akọwa so ka mgbasa obere ozi ọma banyere. So nke bụ onye na-ege ọha niile, nke bụ onye na-ege ọ bụ ya na-alaik ibe ndị Igbo na omenala Igbo na-adị gị mma, ị na-alaik ive ikpọrọ ive egwu na-akpọrọ ibe ndị Igbo na-amasị gị, ịbatakwana inyekwana aka gbasakwana. Ọ bụrụ na ije eziro na ike ozi ọma adịrọ gị ịgbasa ka ndị na-anụrụ ya, ndị na-amarụ maka ya ka ha ga-echekwali oge nke bụ ya na-ege ọ bụrụ na ịmara wel bikos na like ụdị nji ekwu n'oge izi si na mụ amara omenala Igbo na mụ amarakwa n'iwe wel na ọ bụrụ na mụ mara ekwu na mụ mara agodo mana dị letu ụwa mmalị ka m bụ nwa mmapụta n'iru akwụkwọ. So nke bụ ya nwekwa na nwere ikike mmapụta n'ụdị ahụ mmapụta ka ebe Igbo mara na nke anyị ji adị. Mana ọ bụrụ na ị nwere ike mmapụta nne amaghị oge sikidiko inye aka gbasa dị ozi na onye ka ọ tọzigota na ntị maọbụ ọgbagụ ka na ntị maọbụ kọzazi ịghọtazi ya another person ga-aghọtakwu ya ịghọtara. So n'aka anyị matata nwa dị ebe kesị ka achụtara nzu eke ka akpọ nwa arụbụnagụ kpọ ndị mbụ kpọ ndị ichie na ndị egede, ndị mmụọ na ndị egede, ndị na-emeri arụbụnagụ Igbo arụbụnagụ agụleri aja na agụleri ka nga agụleri ka mmụ Igbo mụrụ anya na agụleri bụ isi Igbo ka mmụ Igbo mụrụ anya na aba anyị mara na nke anyị adị onye kpọ ọbịa mkpọkọrọ abata ọbịa nwere kpọ ntụ. So bifo anyị bido ekpere ụtụtụ anyị nwa bifo anyị kọwawazi oziọma nketa anyị nwa ka anyị kpọrịta obere egwu anyị akpọta anyị egwu anyị ga bụ batụli nwa nteje ka ọ kọrọ anyị obere akọ bifo anyị bido akụkọ ụwa. Onye ka ọ na-akpọchakwalị bụ egwu a na-akọkọ akụkọ ụwa na-etinyele nwobele gị bụ onye nọ n'ịmakwalị nke ya akọwa makwalị nke ya kontributu bụ tinye egwu na na-amachakwa n'ihe ụwa amacha esi gị na amachara iwe ụwa amacha bụ onye nzuzu mana adị ebe madebere ka ha dịbịa ebidoro ya bụ na mụ mata n'iru akwa ọtata sị ka nkọwa dị bit dị lụta ụwa nụdọrọ m anya ka ọ dịla anya mma. Amele ị na-abọ ogide na n'onye nwa gbatụrụ nwa nteje ọsọ ndụ iji ụwa ha na ọsọ n'igwe ka everybody na-agba ọsọ n'igwe dipendizili ka onye si agba nke ya. Ndị ọgọ mma na-agba ọsọ ndụ, ndị ụka na-agba ọsọ ndụ ka anyị nọ n'ime ya. Mana matara nne bụ manye na gị na gị na akị na-agba ọsọ ndụ na Chukwu gị nọ gị n'ime na ọ bụ na-apụtala ụwa nwere chi na-edu ya.
ndị ọma mmụ Igbo ụmụnne m mmụ agụlụ ụmụ ọma bala amaghịkwa unu sunu ife a na-eme ihe apụtara m ya ka m jiri bịa mewe karikachọ bịa na-eme bụ ka mmee ka sọm ndị be anyị mmụ Igbo ndị nọ na mba dị iche iche si na omenala anyị abụrụ ya si na omenala dịbe atịtị omenala dipend kwele omenala abụrụ arụka na-ekwu ọdịta si na ọ bụrụ ọba iji na-agwụ nzo na-agwụ elu ọjọọ dị taịm mana anyị mahali nsọ anyị mahali ihe bụ omenala mahali ebe ọdịnala ahụ niile na-eme so ka mmeka sọm ndị be anyị mmụ Igbo ndị nọ n'ụzọ ije mmalị na omenala anyị na-eme ezisti ọnọdụ ka ndị na-emewa mmụọ nwa today na ife nwa na nwa na mgba na-asọ nsọ ọnụ na-asụ asụsụ onye ọzọ jiri na-etiri nwa gị ọdụchara omenala anyị ahụ na-akọwa maka ya ọ bụrụ ọkpatọfụ ọ bụrụ nke anyị ndị dị nwere njirimara aba jiri njirimara ga rapụ nwa gị je na skuul ọmụta oyibo nke na nwa gị na mgbe n'ọdụ unu na-akpa ibe na-akpa about Igbo na-ejiri Igbo na-agwa nwa gị okwu jiri ibe niile na-akọwalị nwa gị maka nke gị maka njirimara gị maka obodo gị ibe na-eme n'obodo gị so that o buru ọ bụ na otolitewo ka o jikwele ka ọ dị ya n'isi ka o nwee ike na amalị na ebe bụ nke dịbe unu wacha na anyị bụ mmụ Igbo na-aga n'ebe dị iche iche na-abazi anyị na-amụsa ebe dị n'iche n'iche ma anyị na-amụsa ụdị ahụ na-anọ today o nwere some part of ihe gaa na kọntrị na inweta Hausa nweta Yoruba di ya adị na ịbịa debe Yoruba ka eji na-asụ Hausa ka eji na-asụ ma osiketi ike ebe ga-abata afọ ndị Igbo ka na-asụ Igbo n'ebe ahụ onye ka ha istedi onye Igbo na-asụlụ gị Yoruba ọ na-asụlụ gị Hausa na bụ na nke anyị na anyị na-akpọ nke anyị asị bidati na amara ọnwa anyị so many things na-eme mana ya na yo ngị bụ nwa afọ ngị bụ kpọrọ onwe gị onye Igbo ime na onwe gị like that ọ bụ mekọrọ gị smartness ọ bụrụ nya mekere gị n'ịmalili ọ bụrụ mekere gị dị wise ọ bụrụ mekere gị n'ivulu ụzọ ụdị a na-anọ today ebe ọ bụla ị nọ na-esonye kwenye na omenala gị kwenye na omenala ya dị ka ị na-eme ọ na-ahụ iwe na-emeli Igbo iwe duwe gị iwe na-emeli Igbo iwe aja na Igbo aja na agwụrụ nye na-edu gị ije nye na-edu gị nabata ka enyi nkwuchi ka anyị kọbara akụkọ ụwa na enyi nwere iwe na-ekwu so agụrụ Igbo bụ Igbo tanyị bụ eke chieke woru egwu ekwuzi egwu ekpe ọnụ egwu na-akpọ ya bụ ka ha tonzu eke kpekpele eke zie eziọma eke ndị be ya na-esonye nne amasị gị dịko ị na-agbasakwanye na-agbasa na onwere ndị Igbo tọrọ atọ rapụkwanye nwe ike na-eke ọbụla nke be na-esonye mara ibe niile na ihe na-akọzọ na ịmalị anwada min na ịmalị n'ọbụla ọ gbalị gị ntọda anya dịka dị nsọ aka ya mana ụlọ ndị nọ na-amarị atọ na-abụ ya na anọdatin ka ọ bụ na-abịa na iwe ọjọọ ka ọ bụ ibi ndị dị mmadụ bụ ịgbasa eziọma gị ka ndị dị mmadụ nwere njirimara aba ndị dị mmadụ nwere ka ha na-eme ka na-agụ na mmadụ ejiri hụ na nna onye ọzọ bieli gị nri maọbụ na nna ọzọ bieli gị nri eto ụtọ wee weelụ ma mma wee weelụ ịgbajiza nri nke nne gị sị na nne ga mara ozi nri esi ọkwa ajọ ibe onye bịa Igbo na-emezi today na ndị chọpụtapụtala Kristianity ọbụla nya bụ trap nke anyị ọbụna m traịbụ nke anyị ịbataza na anyị na-emezi ihe esiza ya esi na omenala bụ ajọ na omenala bụ ndị ọgọ mmụọ bụ nke kedu anyị na-eme n'onwe anyị ibe kedu anyị na-eme n'onwe anyị ibe akpatara n'Igbo ọnụ nwata ibe ọbụla na-eme nri today na enwere ndị a na-adịghị azi ndị Igbo ibe niile anyị bụ ndị Igbo na fight ka anyị nwere onwe anyị today ka anyị na-eme na-akwụ n'aja ọ ndị ọsọ ndị freedom fighter anyị ahụ na-ekọ ka na-emechili ebele because when je emechili ebele na those ones na-ata ọnụ site n'aka Ojukwu ụdị a na-anọ na ọbụla sị na ịbụ Igbo mara onwe anyị magburu onwe anyị arụ na Ojukwu ka agụtọtara anyị Biafra bifo ọdajie mana bụ ị na-amara onwe anyị na anyị filiri na wọnsọ anyị nwetara ego wọnsọ ego bara anyị aka na ihe ibe ndị ọzọ nne bụ mọịmọị kpatara ya na today som ihe ji na-adịra gị ka ibe nwere onwe about Igbo anyị na-ekwu okwu ya ma som ndị ọzọ nọ n'isi a na-avụ another person n'ọbụ beast n'ọbụ terrorist na the steeti n'ọbụ terrorist na terrorize obodo simple because na the person na-achọ ọdịmma ụmụnne ya simple because na the person na-achọrọ ọdịmma obodo ya a na-abụzi ajọ another people owu group some group and they take advantage
frize na wa dị oke na wa na bebe zuru uwe na bebe na be nke na ụdị nwaanyị na ji ego nwaanyị onye amụta ụmụarụ ụdị ụmụarụ ya dupe bepụta ya nọdụta jizela anyị igbo ozi jizela na Naịjirịa mezili ebe na-achụzụ nta ego ebe na-achụzụ nta ibe na-achụ bụ njizi na-eji nke mmụọ ogbenye na-emegide na-egbusi mmụọ ụwa na-elukatụ ụdị ọbara na-ewusi n'ala Igbo today ore na-ekwu okwu asịkwo ka enwekwula nwa ndị Igbo awa nọchakwa ihe kedu ihe na-enye gị joy men amara ka m esi na akọ amazi ibe ebele ndị Igbo ebele anyị igbe gbuo mana mana anyị amụọ nwaanyị butere the chain Igbo ndị ọma ndị bụ onye ọma na-ege m ntị n'ebe nwa ọ bụrụ na tata bizines onye a sị gị na ọnọdụ ebe dị iche anyị na-emebe na-abụrụ nkọwa maka anyị bụ Igbo nsụ asụsụ anyị bụ Igbo iji na-eme njirimara anyị bụ Igbo ndị Igbo nwere njirimara aba ndị Igbo nwere eji malịba ndị bụ onye Igbo na-ege ntị malị mara na nke gị ya adị ebe ọ bụla ị nọ ịtụ uhe na nke gị ị na-emegodo nke ndị oyibo ahụ nne ịtụ uhe na nke gị ị na-ejegodo ụka anyị kpara nke gị asị na-abụ gị na-esonyela anyị amasị gị na amalị gị mma gị na-esonyela anyị amasị gị na adịrị gị na mma taa nwa bụ eke ịmaghalibe eke bụ n'ala Igbo ịmaghalibe eji eke eme ngwa gee m ntị ọ bụla ịmara ihe eji eke eme mana anyị n'otu ọbụla Igbo onye Igbo mị na-eje ụka mị na-ejere ụka arịpụta ụtụtụ wee te nzuchi gị okwochi gị kpokwe na-emele gị kpokwe arụbụna gị ụwa tụọlụ ha nzu tụọlụ ndị enu na ndị a na nzu tụọlụ ndị mmụọ nzu tụọlụ ndị ichie nzu tụọlụ ndị mbụ na ndị egede nzu ka ị na-emekwenye kwụ aka n'aka gị ọtọ ma mee ka eshọ ị na-emegidere mmadụ mee ka eshọ ị na-agbachiri ụlọ mmadụ ka ị na-emekwa n'ụdị ahụ nne n'iru nri ka ejikwa na-aga ibe niile eji na-eme bụ n'iru nri ka eji na-agala gị ụzọ gị abụ ụzọ mmiri maka ụzọ mmiri na-echere echi omenala bụ ụzọ mmiri ka ọ bụ gị bụ onye omenala mara omenala na-agba omenala ụzọ gị abụ ụzọ mmiri nomata nseke ọbụla nomata ọdịnala nomata ụdị vesa atụrụ gị nomata ụdị challenges ọbụla ị na-enweta na ya saịdị men irizin ya na ihe na matter of time nkili ya na ndị oyibo na-asị gị na time na-ekili ya time na-ekili almost everything time na-ekili ibe niile mana igwe mata ndị maka onwe gị maka ebe isi because ịmaga onwe gị before that time ahụ na enwere ike ndị osochi gbuchie gị dem n'aka eti mgbe dị Malaysia so gị bụ nwa afọ Igbo onye Ebonyi Igbo onye Abịa Igbo onye Enugu Igbo Anambra Igbo onye Imo cheki echi gị na onwere chi n'ọlụgwụ ụwa esi gị na ị nwere ochi na ogbu chi ka enwere yes ogbu chi ka enwere mana o nwere chikwurugo ụwa ka na-apụta ụwa ọ bụrụ na nwere owuchi ọ dị ka na-agụ n'ọdị taa dutoro dị oti ndị ụka anyị la anyị anyị na owuchi oke na ekpele ọ bụrụ na ekpele owuchi anyị na-ekpọkọta ọnụ ka ha ma owu chọọchị ọ bụrụ na ekpele owuchi anyị na-ekpọkọta ọnụ ka ha ma owu chọọchị ka anyị na-enwe branch na owuchi anyị ka na ekpele ma e nwere ụdị ahụ nwụrụ anụ otudo ọ bụrụ protokọlụ ndị pentikọstal ka ndị katọlik na-eme ọ bụrụ ya ka ndị ibe na-eme bụ ndị agịrị ka na-eme so ndị dị nwechara nkebe owuchi aka na-ekpekwali so mmadụ eche gị confusion n'omenala bụ na ọgọ mmụọ bụ ajọ ibe na owuchi uke na-ekpeli yes owuchi uke na-ekpeli mana ọ bụ napụtala ụwa mgbe ichi bịa pụta ụwa adị ọ bụ napụtala ụwa bụkwa na chukwu onwe na chukwu na chiki n'oge n'ime na-abụrụ chukwu anya kpatara azị nọ na-adị ya n'otude na ebe ọ bụla dị ịtọ maọbụ ịnọ nwa nọdụ na chukwu anọdụ odi ya ụlọ okwu aka bụ abụ praise wee chukwu mmụọ chukwu anọdụ odi ya ihe dịtamin ibe dị m n'okwu ibe dị gị n'obu vitamin na ọ bụrụ ka isi etigbu onwe gị ma ụdị isi eti n'ololo maọbụ ụdịsa enwetu ụdịsa plan ti ebe mba ụdị a chukwu n'otude
mmadụ na-agwara mmadụ na-ekpetara mmadụ nọ na be Chukwu ana mmadụ na-agwara ha mmadụ dị ezi na ayọ Chukwu ayọ because this life I know today as na onye dị n'iche n'iche ngozi dị n'iche n'iche nghọta dị n'iche n'iche ọ bụrụ isi ekwu okwu na another person isi ekwu okwu ọ bụrụ isi reason ka another person ga reason ọ bụrụ isi alụ ka another person si alụ so ụdị ha nke ọ dị n'iche Chukwu na ọ bụrụ dị mmadụ agwara gị eji na-ekpele chi gị mmadụ agwara gị eji na-ekpele Chukwu delige na akwụ arụ ọ bụrụ nke bụ mmadụ godu ka eme mmadụ na-eme mmadụ bata another person ejilo another as ejilo owu line owu strategies na-anaghị ife ejilo owu strategies na-ekpele gị maọbụ na-eprezi gị ọ na-enye gị otuto o nwere ike ịnọgide wetawe azị mkpali o nwere ike ịnọgide wetawe azị na onye a na-asị ekele bụ onye nke bata okwu onye nke bata okwu mana ị nọ asị mmadụ nọ dị n'otude na isi okpere isi gị na ife na-akpa gị ife na-ebọda gị ife na-eli gị n'afọ ka ya yoshi gị na nke bụ na-enweta nwa onye nọ na be nne gị ị mara na iche onye nne gị ayọ na maọbụ na ịchọrọ iyo nna gị ayọ today na ọ bụrụ anọda pesin ya agwagodi eji ayọ nna gị ayọ nne gị ayọ nne gị na-ege gị ntị nna gị na-ege gị ntị ọ na-akọdịkwa nwa gị na nke bụ nwa gị nọ na-emagụ ihe nwa gị n'idili ife ị chọrọ n'ebe nwa gị nọ nke nwa gị nwa nwatakịrị isi zuru oke inye this kind yazi ibunye the thing ma ya manage kwe ma ya handle nwe ya well ọ bụrụ na ọ bụrụ nwatakịrị isi zuru oke ị arapụgodi ya ka ị maka isi juo onye oyi isi njuo ya bụ na ọ bụ gị na ọ gị mkpere chi ga onye megide chi gị na mma na yochi gị ni chikwa mgbe isi ajugogo oyi ụgbọrụ gị mkpa gị and two another thing na-eme bụ ndị mmadụ ọ dị wụla nọ today many things na-emegwe na-eme na-ebi amosu na-ebi ọgwụ na-ebi ewe na why na bụ problem ọnwa anyị o nwere ụkwara na-agwa ndị mmadụ na live father kụzi like that time na secondary school father got some more ya lord because anyị nọ na a na-emere mmadụ ihe without issue warning na a na-etiri mmadụ ihe without issue warning na a na-emegidere mmadụ without issue warning ọ dịka okwu mkpali amụ ọ na-anọ today o nwere the kind of life ya eji na-elive arụ nọdụgodo within gị na onwe gị dị chine na-egbochitere gị ngị nwa communicate to Chukwu direct ọ bụrụ nwere something nọ n'ịdị gị n'okpuru onye ike na-ekpegodo ebele niile na-ekpe ọgụta gị na-eje ụka maọbụ nye na-agọ mmụọ the thing eji na-eme gị nọdụ ị na-ekpegodo ebele niile ihe eji na-ekpe the thing na blọkụ gị because ọ kọvalị gị nke na Chukwu na mgbe Chukwu azụ o jibidoro gị n'ebe Chukwu nọ ị na-ekpe ekpere gị ejiri aga direct ihe ụlọ ị na-ekpe ekpere ga na-akụ n'aja why because na o nwere ekochiri gị ọ dị n'ọgwụ ihe abụ some people eje na-agụ ọgwụ na-ebute ụmụ ọgwụ a na-agwa bụrụ ha ọ na-arụ ọrụ mana cheni nchekwa ya na ihe nwere ulu nwere awamụ ụdị ahụ na ọgwụ dị today dibịa na-agụ ọgwụ anyị gwetara dibịa na-agụ oke uru na-agụ nta na-agụ imo na-agụ ewele na-agụ ebe niile mana ụmụ arụ dibịa na-agụ ewele dibịa na-agụ oru a nwere onye emiti bụrụ oru arụrọli ọrụ obula ewele arụrọli ọrụ why because no nwere egbochiri the person why because no nwere ekochiri the person ọ na-abụ na kọdụkwa na achọ n'ụka o nwere ike na-ekpe ife niile na-ekpe na-ene onwe gị anya day by day time gara ụbọchị ga na-akawa mụra mmụọ o nwere nwa mma anọ na-agwa nwa ya sị ya ọ bụrụ na ụka ahụ ị na-eje echenjiri oge nke ijiri aka gị chenjize dị ụka ọ dịka okwu mkpali amụ ọ bụrụ na ife ị na-eme echenjiri oge jiri aka gị chenjie dị ten kedu mgbe nji aka gị echenjie na-ekwu nji aka gị chenji ahụ na-ekwu bụ ijiri azụ daa mmiri malive na-ekochi gị malive ọ bụ ya na-eme gị bikos na ọ bụ na-apụtala ụwa nwere mmụọ dị pụta ụwa ị na-ejegodu ụka maọbụ ị na-agụgodu mmụọ make sure na mmụọ gị na mbọ sọpụta ụwa na mmụọ dupụtara gị n'enwe bikos na ọ bụrụ gị kepụtara onwe gị na mmụọ gị na mbọ sọpụta ụwa nọ with you na agbakọtara gazi na ịgbakọtara azụ ị na-emezi those things ị na-agụ ọzọ ọgwụ maọbụ na-emezi na-ekpezi na-ejeze gazi good mana mara amalị na ọgwụ abụrụ ezigbo ife mana amalị na ihe nwere ulu nwere arụ ọmụ ọ dị ka nne gwesọ pepụl nke afọ m na-asị gị esi na mụ bụ onye ọgwụ na mụ na-agụ ọgwụ wee na mụ na-eme nke ma mụ amala onwe m arụ na ụdị ya nogodo today na inyegodo m ọgwụ sị m ọgwụ nsị ka mma gwọrọ ya I prepare m na ịchụ aja nnọdụ na-achụ aja na-achụ asị na eji na-achụ aja ka ikpe na-ama ajọ mmụọ gị na-akpa ikpe na-ama ndị mmụọ kata m ihe eji na-agụ ọgwụ make sure na ị na-ekpeazi na ikochepụrụ ihe dị gị na-arụ na-achụla onwe gị aja onye ọ bụla apụtala ụwa nwere akara aka ọ nwere okwe Chukwu kele ka ọ taa ahụ na life onye ọ bụla apụtala gị sị gị na Chukwu kele mana ntụkọ ya bụ na-atụ ọgwụta gị je akwụkwọ ọgwụta gị je na akwụkwọ ọgwụta gị na-alụ ugbo ọgwụta gị na-alụ ọbụla na-alụ ma ịmara onwe gị mara akara aka gị mee na ibe asị na ive onye na-eli ka chi ya yazi ya ive onye na-alụ ka Chukwu ya enyela ive o ji eli ive onye ya alụ ka ya enweta ive na-eli ọ nwere nwa ha dị ya n'otude ọ sọ ya bụ some people ya bụ ya eji digrii niile wa ya eji yet wana na-akọbalisi ya bụ onye na-amara ọdị avụ ya ede na-amara n'etin ọbụla ọ na-asọvive na street o nwere ike onye sọfụlie na ọgwụ ka ọgwụ na ọgwụ na-alụ ọrụ ọgwụ ya eji na-alụ ọrụ ọ na-ekpele na-alụ ọrụ good mana ọ nwere isi ọ nwere mmụọ na-edu ya bikos na osetụrụ go dị mmụọ na-edu ya first nke bụzi ọnụ ha niile na-alụkwa n'ụlọ na ụdị eji na-emegide mmadụ
yes mara nọ naanị na ọ bụla mbọsọ ọbụla mmadụ gburu mmadụ n'elu ụwa ka mmadụ gburu onwe mbọsọ ọbụla mmadụ megidere mmadụ mechọrọ mmadụ n'elu ụwa ka imegidere onwe gị ọ bụrụ ha na-egburu mmadụ onye na-egbu arụ chukwu bụ chukwu na chukwu kele chukwu kechara anyị tile ọnwụ tinye n'etiti anyị ibe oyi tinye ọnwụ tinye n'etiti anyị bụ ka anyị jiri ya nwa amụrụ akọ ọkwa na-eje ma o nwere ihe mmadụ ji eme gị today mee gị na onwere arụsị ekpere ọnụ ikpere the person ọ n'ime the person n'ịgbasịkpụrụ akpụkwọ golu the person wọ chụọli aja n'isi ọzụ ya n'isi ozugbo the person nwere ọbụrụ gị gbulie n'ive o metere gbulie nya ka asị na ive achọ aka na-asị na mmadụ n'ive emetere gbulie so na mgbu mmadụ dị n'iche n'iche and imegidekwa mmadụ dị n'iche n'iche na ọ bụrụ na ịbatịsị na nwere mmadụ ji eme gị onwere mmadụ bụ na live onwere mmadụ bụ nke ị na-eme mmadụ ihe mgbawa obu onye anyị na-eme ihe mgbawa obu nwere ike ọ bụrụ ya na-adọrọ strọngụ dachi na-akpọ ogwu anyị na-agbawa ya nwere ike opute azi o tinyere ya hata atak ọ bụrụ ya ga-egbu igbugo mmadụ bidat so mgbe mgbe gị onye chọrọ inye dati onye chọrọ inye daka na ofu mgbawa obi nwee tiele gị anya na jeli gị ije o jeli gị ije ma ọ bụ na-alụsị ma ọ iji ivie na-emegide ivie na onwere ibe eme gị na onwere ọ bụ na oppress the person ma the person jeli gị ije onwere onwe gị gburu onwe gị mana ihe mata nne bụ jụọ onwe gị ese problem ị na-agabiga today ibe na-eme gị today kedu ebe ị nọ nwee mejọ kedu ebe ị nọ nwee megide ọ bụ na nwere ebe ị nọ megide ọ bụ na nwere ebe ị nọ mechie mara yes na ndị ilu na-achụ gị na nkịtị a na gị na-achị gị na mbọsọlụ na ilu ahụ na-aja bụrụ gị mara yes na enye na chie na mbọsọ aga na ndị ilu na-awụrọ the person so mgbe abụla m na-agwa ngị bụ nwa afọ Igbo sị gị ngị mara amalị na omenala anyị na-alụ ọrụ mara amalị na ọdịnala anyị dị and na-anya ka ndị nna anyị ji na-ebike nka na anyị bụ azị mmafali na-emetekwa n'ụdị anyị eji na-emeche ibe a na anị idili na ọ bụrụ ibe a na-asọ na anyị bụ azị ya ebikekwanye nka anyị nyaka nna gwuo nri nyaka biyo nna akọwa na Igbo nya biyo nna akọwa na onwere ebe ọzọ dị iche na-ekwu n'ebe gwụọ ọgwụ kpee ive na kpe ekpele omebe niile o ma godulu ntụ na ana gị mara njiri mara gị mara ebe isi and ọgwụ niile agwụ n'elu ụwa bụrụ iji na-achụ aja ọ bịara egbu mgbu onwe ya bụrụ aja ọgwụ ị na-achụ aja ihe ọbụla gali to you o nwere ka ọ dawụcha gị arụ ọ pụrụ mana mee ka eshon nwere iwe kochiri gị mee ka eshon ijiri aka gị mete iwe gbojupụdoro yo progress ịnọdụza ị na-asụzi aka n'obu na ndị amosu nọ na vileji unu ị na-asụzi aka n'obu na ndị bunu maọbụ na ive dị nọ na-eme wanyị na ọ bụrụ ọba na ngwa na oge jigo yo progress for me mụ belivuro na mmadụ nwere ike ịgbachiri mmadụ na laịf o memalichi idu gị pụta ụwa memali onye mere gị ive yes enwere ilo ọsọ onye na-enwere ilo na laịf bụ onye agbara onwe and na ilo mekwuru ya ji nwa bịa dị onwe so dị afọ na ọ bụ napụtara ụwa nwere ilo and na inwezi ilo nya bụ nebụrụ mmadụ enu ụwa mmadụ matụrụ egwu ndị ilo bikos ama m na mmadụ ka m bụ ya bụ mmadụ ya enwe ndị ilo mana ihe matara nne bụ chimu na idu m aga ije chimu na idu m pụta ụwa ka ọ mụrụ anya na ndụ m ka ọ mali yes na onye abụchi ikele m ka mali yes na chukwu na-emezi na life ka mali yes na chukwu dị mmalụ those ones no matter the problem ọbụla na-aba nne mmadụ ka anyị bụ eji na complain godo na nne gị mere gị ive ọjọọ today ma nna gị mere gị ọjọọ today ị nwere ike pụrụ n'akụkụ na complain si na well kedu iwe na-emezi iwe nke emekwe nke this one emekwe nke emekwe nke ọzọ yes ya complain because ike nọdụ dị asị na onwere na ọta na-akụtara enu eziokwu ọta na-akụtara enu mana ọta na-akụtakwa enu o nwere ụdị iwe emekọta gị nọdụ ikwu ọta si chukwu nna kedu ive imele kpatara jebe na ọdịna baịbụl jebezi ji na-akwụ ọta si chukwu na ọta ka ọ kwude nwa gwa si chukwu na jebezi bụ ibe si ike na ya chọrọ ka ọ gbanwere ya dị ava ọ bụrụ ọ bụrụ ịkwụ ọta n'ọkwatịrị gara night ịkwụ ọta bụ ekpele o dipendị ka ndị si ekpe ekpele nke mana ịbụzi obodo nwere ike ịkwụrụ ọta kwụasị mmadụ ibe ga emerụlụ gị na ha ezigbo ogecha gị ọmụa ga-amụ ọsịga nya dị mmadụ ibe gị bụ ya agwazi gị na-akwụ ọta mana ọta anaghị akụ ịnọdụ na-akwụsị chukwu dị ọta na-ekpesi chikere achịnị na emeli gị as far as kwara aka gị ọtọ malị na-eme yourself malị na-eme na your life so nya mara m na-agwa gị sị gị bụ nwa afọ Igbo bụ onye Igbo na-esonye n'ife ha na-eme make sure na omenala Igbo anyị ị na-akwanyere ugwu make sure na omenala obodo gị niile respect ya a sị na onye ewe eze obulu nsi nka onye ewe eze bụ na bifo obodo negide nwe nye mmadụ eze sirapụchi ya ịba azị na-eme kịta nwe nwere ike bikos na ovu dọla azị avụ nye na-agụtara dịka ịbata n'obodo a na-azị eze azọ a na-azọrọ eze azọ na live eze bụ chukwu na-echi uchu azị iwe dị n'obodo chukwu na-eme eze omegekwele ya mana azị pụtazi kịta azọwazi ha azọ gosiri gị na anyị na gradually anyị na-ele onwe anyị wụ na-abụ ka anyị eme na nwere ike bụ mmadụ
mmadụ na-aza ịbụ mmara azị na-emezi some things alụ dị n'iche n'iche na-emegazizi n'obodo ụdị na-ekwesịrị ọkọ na-eme ụdị na-ekwesịrị ekwesị ime asị gị na ụwa na-abụ ego 21st century na-awụ bụ na civilized na nke emekwe nke ọzọ ma ị na-abụ ibe na-emebi oke satan ka oke ọbụna ụmụ anyị adịzi ọnya ya bụ na da mgbe na enu ga-ereta na ereta okpuo bikos anyị na-eklemz na abụ na nke anyị na-abụrụ ọzịa anyị na-eme ajọ ibe mana amadụ anyị na-eme nwa ya nya butere aka alụ nya butere oke iwe ọjọọ ya karịa na n'Igbo today. Look at ịbata na n'Igbo ọbara na-ewusi ọbara ka na-ewusi ime iwe anyị na-egbugbu anyị nwere ike ọ bụrụ na o metụtara mmadụ na o metụtara gị na famili ma ibe na-egbugbu ụmụ mmadụ dịba ụmụ nne mmadụ dịba nwunye famili mmadụ dịba nwunye di mmadụ dịba nwunye nwunye mmadụ dịba nwunye nwa mmadụ dịba ịnọdụ n'ofile nọ n'ọkwa today CS na Igbo kingdom onwere have island na life onwere bụ kingdom na this life anyị nọ ive no matter iwe ọbụla na ibu no matter iwe ọbụla imeli igwe niile jekọ n'ụzọ no matter ụdị ọbụla ije no matter ụdị akụ ịkpali n'elu ụwa no matter ụdị ọbụla nwere n'ụwa igwe niile jekọ n'ụzọ and na mbọsị ọbụla ya adaji ndị nọdụ ya kontrol akwa ọbụla and na ikonye amalị ka ya mayalịa o nwere ụfọdụ ndị ya ma atịkị na mmụ ndị nwere na mmụ ndị ọgaranya na-enwere akwụrụ mmụ ndị rapụ na ịmarị ya dị pesin imeli ịmarị ya nna dị pesin imeli o nwere epụtala n'ụwa akụlụ ezuru mmadụ ezu na-arụ o nwere asị gị na-akụlọ na-akụli aka eji alụ ụwa nwaanyị nọ n'ime ive mana ibe matara nne bụ kwụ aka gị ọtọ na ụgọ dị mma nwere ọrụ dị mma nwere ụgọ dị ya ọrụ dị njọ nwere ụgọ dị ya nke bụ ọgaranya na-eme na iji ego today megide ibe niile na-emegide mmadụ na-agwọ ọgwụ dị n'iche n'iche na-eme nwere ike pụtaza tumori kpọrọ ụgbọala gwa ma gị na-arụ ifile na ụdị anụkọ ya dị life abụrụ like that na mkpụrụ ekwụlụta anyị adịghị enwe a ka ya agwọ tumoro n'aka mụ gị agwọ echi niile mkpụrụ onye kwụrụ na anụ na-ekwube gbasa ozi mgba ma ọ bụla igechebe gbasa anya ka oluo ndị ama na unu bụ ndị ọjọkpọ unu bụ ndị ọdịnala ahụ nne mana unu mee na ọ nwere mmekwu n'ebe nke na gị nwere ike ịghọta n'ụdị nke gị mana onye ma ọ bụ na anọ nne mara omenala mara na omenala eme exist ya mara yes na ihe nna akọva bụ ọdịnala anyị ụdị ọsị dị n'Igbo ka nche ekwe ana m akọwara na mụ mmalị rinne na mma maka ibe rinne ma ha dị letu nwanụ mmalị so ngị be ya nọ na-ege ntị mkpụrụ ijiri ozi na-egbasa anya na nwe na-ekwu ka ọ dịla anyị na mma ka anyị na-eme n'ụdị abụ nne ka anyị gwa na aka anyị ọtọ na o nwere ihe iji ụwa na-elichere ihe dị n'ụwa eliche ọzọ mere nsogbu egwu na-egosi gị na onye elu ụwa ka o ji eji nwe elu ụwa ọ na-awa na na-elichere ihe dị n'ụwa eliche ụwa ahụ ụlọ anyị nọ ive ejele enu ejele ana o nwere ebe eme ka ibuli ya ma na mmụọ nwegodu manshọn niile dị n'iche n'iche nwegodu ndụ arụ na dị momenti n'ogodo na-ekwu ma ị tụrụ ọsọrọ onwe gị na ị nwere ike nọkọtara obulu kpee daa onye ka ibe eji na-asị bụ kedu na-eme nne kedu na-eme nne ihe mmarọ na ibe na-eme nne bụ ive ụdị eji na-ete onwe gị na laịf ọzọ mere sị gị na ebe ọnwụ na egbu nwata na nwatakịrị sijueze na chie malisia chie malisia bụ na ọ bụrụ na ndị ilo na-agbara mba ọ bụrụ na ndị ilo na-eburu ahịa ndị ilo na-ebu ahịa mana asị gị na ilo na-asị na-egwu na ọfọ na ogwe nwere mkpochi ma ndị malichi gị jide ọvọ ma ndị nwana emegodi ọbụla na-eme nwere ga-eme gị o nwere mgbe Chukwu ekere mmadụ ka mmadụ nọgide ka mmadụ dakara ụda na ive na-ebute ya bụ nseke ihe na-ebute ya bụ problem nsogbu ụwa ma mụ na-ewusi gị na-esonye na-eme omenala Igbo kwanyela omenala Igbo ugo na nseke ọbụla amụsụ ọbụla na-achụ gị na iwe na-egbu ndị amụsụ ji egbu amụsụ a na-achụ gị ajọ mmadụ ọbụla na-achụ gị iwe na-egbu ndị ajọ mmadụ ji egbu ajọ mmadụ ahụ na-achụ gị ajọ mmụọ ọbụla na-achụ gị iwe na-egbu ndị ajọ mmụọ ji egbu ajọ mmụọ ahụ na-achụ gị nya bụ ka ị na-esonye na-ege ntị amasị gị male omenala gị male ebe isi ma na-akwụ ya kwalụ na omenala gị ugwu iji na-eme apụta ọtụtụ idi ya n'ụlọ ka na-akwụ kpata ma nga mara ebe isi ma nga mara ngwuru gị mee rapụ mmadụ edisivis na-ege na bulu histri na-amara mbọsị edeli bụ ihe gị na-agụ ọ ka nọdụ na-ajụ n'usunu kedu ihe na-eme ndị China na ndị India na ndị Japan kedu baịbụl nke ha na-agụ kedu ojuwo ha na ochu anyị ka ha na-ekpele everybody na-ekpele mana ndị na-ekpe nke n'usoro nkebe bebeli chikwu n'usoro gị izi na-eje na-asụ ihe na-amarọ izi na-ebịa na-pretend na-edisivu onwe gị si n'ebu Nwachukwu mena ụka dị n'obi omenala dị n'obi kwụwa aka gị ọtọ nya bụ ihe matara nne so ana m egwu okwu na tanyịnwa dị ya nwana asị ndị be ya na-ege ntị na-eozi ọma eke tanyịnwa bụ eke tanyịnwa bụ first eke n'ọnwa ọvụ tụrụ yesterday bụ ọnwa March 2022
bụ nte anyị nwa bụ eke izi a na-enwe na Maachị 2022 nwere egosi gị na-ege ntị ma kwelekwenye na omenala Igbo na-eme eme ma kwenyekwenye na ibe Igbo nwere njirimara anyị na ibe na-emeli Igbo ibe ya edue gị na eke nwa due gị n'oyo due gị na we due gị na kwụọ ọnwa ọvụ nwa atụkwala ife nwa ya metakwala gị mkpụrụ ọma metalị gị n'iru ọrụ gị metalị gị n'iru ahịa gị metalị gị n'iru ọ bụla ị na-eme iji akpativi ya eli metalị gị na ndụ gị nwetara gị mgbanwe ezigbo mgbanwe n'ime ndụ gị na ọ bụrụ mgbanwe ọjọọ ọ bụrụ mgbanwe ngagharị azụ na mgbanwe nga n'iru asị gị na n'iru ka eji na-aga anyị agagharịrị azụ gị bụ onye anyị bụ nwa Igbo anyị na-adara okwu mba izi a na-anarakwa azụ izi mana ihe na-emezi anyị bụ na anyị na-eji oke ọchụchụ ego anyị na-eji oke ọchụchụ akụ anyị na-elezi onwe anyị mana ife anyị na-ele onwe anyị na anyị ha gwọtara ya n'oge na mgbe taịm ya eji na-abatawazịa nwa anyị bụ ya atawa ife anyị na-eme ife nke anyị katụgodo obele mma na anyị nwakwurecha some people na-emegodo ikike kwelive mana anyị ji gradually nwayọọ nwayọọ na-ele onwe anyị na ụdị anyị ele mgbe anyị ndị atawa ife anyị na-eme bụ ụmụ nwa anyị ata dị avụ mana akara mali anyị na-eme ị na-achọ ngwa na ọ bụ na anyị bụ Igbo mara onwe anyị mali anyị na-eme kwenye na-akwanyela onwe Igbo na-akwanyela mali na anyị bụ Igbo mali njirimara mali na anyị dị iche na pipụl mali na anyị dị iche na mmụ ive na mmụ Hausa na mmụ ive na-anụcha na Naija ekpokọtara anyị nọnsị anyị bụ Naija na-achọ ngwa na ọ bụ na anyị mara onwe anyị today na anyị anarọ na anyị ekewerela onwe anyị ụdị anyị chọọ ife anyị jiri ekewere onwe anyị na amara onwe anyị na the little one ndị mara ama wa na-ekwu okwu ndị ọzọ ndị bezo ndị ahụ mmụ oru ahụ na-ekporo John ala anyị ana-akụka mmadụ uche sometimes anyị mechere ọnụ n'ime Biafra because nye njire John mma na Igbo nwere many things we need to go do before that Biafra because na ọ bụrụ that thing ọ bụrụ ya Biafra bụ okpo ya nwere onwebe ma gụrụ ka today egbusi mmadụ ndị egbusi mmadụ at the end of the onwere egbucheche mmadụ na-agazikwu na Naịjirịa na-aga mkpụrụ ese gị mmiri ị na-aga Naịjirịa na-atụ egwu most especially na n'Igbo be anyị jizere anyị Igbo na-atọ n'ụzọ atụ anọda 10 onwere na-ekwu okwu mana onwere ihe na-emere Igbo ive aja n'Igbo Igbo yibulu asị na obodo na-ekọrọ n'ụgbọgwụ Igbo yibulu ya alụ ọrụ n'isi anyị Igbo yibulu ya emeche gwa m ụwa gwa ndị Naịjirịa na Igbo ahụ na-akpọrọ Igbo na Igbo abụrụ gainem na Igbo bụ obodo anyị na obodo nwere njirimara bụ obodo nwere ibe na-edu obodo nwere arụ na-edu obodo nwere mmụọ na-edu obodo the man na-edu obodo ya emeche ka arabụ ndị ajọ mma rest bụ na-echecha azụ anyị mara nke anyị ụrụ ndị nọ n'isi na ive ọzọ na nna ndị ọzọ kwu na nna ndị ọzọ kwu na-eji na-ewe na-akwanyere ugo na ndị ichie ndị ọzọ kwu na-eji na-akwanyere ugo na ndị nna ndị ọzọ kwu na-eji na-akwanyere ugo unu ya emechi unu na-echeta azụ na nna unu mmadụ na ọ bụla nọ nwere nna ọnọdụ ka ụdị evere anụ today ihe awụsọ ụmụ nwaanyị today onye anyị ya nọ wuti die okporo die dadi izi nke na-akpọ nne ya dadi ma ụlọ na chọọchị dadi mọmị kedu ihe na-awụchifulu mmadụ ibe gị ịmara na mmụọ nke gị dị gị n'ime ọ na-ije na ikere okochepụ na-eme gị fil na onwere ya dị gị na arụ n'onwere arụ nwa na ọmụ na amagoduru m na m nwere my own problem yes ekwetara m because ibe na jọjọ na life mmadụ nọ ibe bụ nwụbụrụ na-elekpe ọsị na ya na-arọ mmanụ nwụbụrụ na-elekpe ọsị na ya na-arọ mmanụ bụ nwere ike na onwe gị anya something na-echenji na your life ị na-abụ na ọ bụrụ ozi ihe na chike na mgbe ọkpali na-eme ibe nwaanyị tins na-eme onwere ibe na-eme na onwere na-enye nsogbu na ndụ gị dị afọ na ị nidiri ime bụ ịgbakili ya na ịgbọgbanye na anị ikochepụta chi na-eme gị inwe nwe ike na-ekpeta nwe ike na eme na chi gị kwuru na life nwe ike nwee ife katara na-apụta ụwa ma ụtatụ na imere dọtin ụtatụ na imere ihe nwere ibe ọbụla ibe niile eji na na-akụ n'aja ọ dịzị asị na Chukwu kpọrọ gị asị ọ dịzị asị na Chukwu gbapụtara gị azụ ihe mezi bụ ụzọ onye Chukwu onye maziri chi nke develop olu nke oredi bidio olu nke oredi isa yes na anya bụ daddy in the Lord gị na ya bụ mom in the Lord gị lovuze na onye abụ na o nwere isi na-ese lovuze na o nwere isi n'eli na ovu isi ka e nwere men ka anya asa na anyị and nke bụ ya nọ nne na-eje na-agụ ọgwụ na-ebute ọgwụ a ma achọ ka ị malụ na ụdị arịa nọ na nkwe kpara n'ọkọchị ka anya n'udu mmiri nkwe kpara n'ọkọchị ka anya n'udu mmiri because o mezi n'izu omenọnwa mena arọ
some people ji ọgwụ today na-egbu karịa family, na-egbu karịa ezinụlọ, as na-egbu karịa nya na onwe. Many people egwugodo ọgwụ because ihe na-ewutegodo m ewute bụ na agụgidezikwu na akwụkwọ na-agụsịkọpụta bụ ụmụ arụrụ, na anyị megide si na ụmụ arụrụ si gwọrọ ọgwụ. Ị na-etonite na-ebido nya bụ ọgwụ. Megodu akara aka gị for once. Try godu jikwazie na ọ bụ na-apụtara omele nya nche na mbọ katali. Megodu akara aka gị na ọ ga-abụ na omere ọzọ ọgwụ niile ya agwọ bụ ka ikochepụ iwe kodolu gị na life, ka ikochepụ ajọ mmụọ ji gị aka. Azi ihe eji mmadụ nọkọta mmadụ etinye eji maka aka. Ka ihe ji aka aga ka ime akara aka gị mkpịsị aka anyị na-arara. Mkpịsị aka anyị na-anara ọ bụrụ iwu na mmadụ niile ya ebu ego dịka brigade. Ọ bụrụ iwu na mmadụ niile ya ebu ego dịka Dangote dịka Obi Kubana. Ọ bụrụ iwu as far as ịmali niile enweta ọ bụ na ihe niile bụ mali gị na-eme ivu as far as ị na-enweta ivu niile lasị na onye rike ọnọdụ bịa inwe ike goro nyi nọdụ be gị as far as ọ bụ ị na-asositen ezinụlọ gị na-ebunye ndị be gị ndị be gị na-emeli ọnwa ndị be gị rapụ ibe ndị ọzọ bụ na aka Chukwu ka ọ dị. Igbu na onwe gị je na-ebute vuve ka ị na-akacha ụwa niile ejiri ọgwụ. O nwere ọgwụ ọbụla ị gwọrọ tata ọ gwụtarịrị gị ma ọ gwụtara gị ọ enwere repakọshọn o mezi na ndụ gị omenọnwụ. Onye ike dibịa na-agwara gị ọgọsị gị yes na ọbịa na-emere nke na ọbịa na-emere nke ọzọ. Onye ike iche goda dị dibịa na-agwa gị okwu ahụ ị mara na ya nwere onwe nọkọrọ magodo ha ụlọ ngwa ọ nọgoro na laịfụ ma amalị ma ọgwụ ahụ nni enwere after effect ọ na onwere icheke ma ọgwụ ahụ nni mgbe nubenu o nwere ụdị dibịa ya ejewesi arụ dibịa ndị igbo na ịkpọ gị nwa m ezi ya ọ sị gị nkiri rapụ ọgwụ na ọ dịrọ mma na-eme gị nke eme gị nke ọzọ. Agadi nwoke eji na-agwa gị dị okwu ife nji ekwu okwu na nnegwu ya bụ na mmụbụ mmadụ kama gbatụrụ nwa ntaja dịka ọ sị na anya ejego ije vụnanya na ya na-ekwuro maka nya bụ maka ndị jegolo n'ịfụnanya nke be nọ nne ga-ekwu na nwekọbụ ijego vụnanya mana maka mmadụ na-ebinyite mmadụ azị anyị na-eme nwe ka anyị pụta street today na ịbụ mmadụ anya n'ihe akwụsị n'ọbụgolo guy n'ọdụgo smart n'ọbụgo n'anya bụ fasting guy enwezili na ọnwere oziri anya kene n'anya meni na nwata ya ọbụla no today mmadụ niile bụ ntụ ka anyị bụ aja ka anyị bụ anyị everybody ya mechie yọọ everybody ya mechie ka rapụ ive over iji na isi na animal being iji na-agwọ ọtọ na-eme ife niile na-eme ife ahụ ofis ka na-ele gị there is onwere shortcut na success bụ ihe niile kacha eme bụ dị strong na-agba mbọ ife niile eji na-ayọchi gị bụ chi gị nye gị ikike eji ma na-agba dị mbọ ife ntụchi atụchinele gị na ụzọ gị na-achụ aja ka na-ekiri ya ụzọ gị n'ụzọ gị aga as far as ịmalibe na-edu gị onye sọ bụla mara ozi edugo nweke nwa mmanya n'ọtị na-ekodo gị kodo n'iru ọrụ gị kodo na biznes ị na-aṅụ ụtọ na-eme ife ndị ọzọ ịmara onye na-eme gị dị n'okpuru ọkpa gị ife emedo nwere ike gbaziji agụghazị ọgwụ buteweze oke nsị debeze echi niile ezi si na ya dị na nke eme nke eme nke ọzọ ịmara onye iji aka gị metala onwe gị mee na ọgwụ abụrụ omenala anyị ọgwụ African magic ọ bụrụ omenala anyị mana anyị mali nsọ ana anyị na-eme ife anyị na-achị na mbụ na-eme aja anyị na-achụ aja na-enye ndị mmụọ oke elulu na-enye ndị isi oke elulu ve unu vu ya ụzọ anyị a na-aga n'iru ezi anya na-aga n'iru na ezi abụrụ ezi mmiri maka asị na ezi mmiri na-echiri echi na bụ na mụ na-ayọ ngị bụ nwoke na-ayọ ngị bụ nwaanyị sị gị mala isi gị mala ebe isi mala ọdịnala gị mala ntụnala gị ị na-eme na-abụkwụ aka gị ọtọ onwere eme gị imejọ mmadụ ịdị na too big iklem na mmadụ ka ndị ive nwa even most of the na-enye anyị bụ wa pride mmadụ ka ndị ive nwa kedu onye bụ mmadụ ka ndị ya eme nke imejọ mmadụ yọ mmadụ ayọ onwere onye bụ amara m ka mezi onwere egbu Chukwu na life ive kacha bụ aka gị ọtọ imegide na mmadụ ime notice kwa na onwere dị perfect imegide godu mmadụ notice ya dị mmadụ na onye n'ime chekwara onye nwa yọọ ya mgbaghalị ihe ha mgbaghalị azụ asa na Chukwu Chukwu bụ Chukwu na anyị na-emejọ Chukwu mana anyị na-ayọ Chukwu mgbaghalị Chukwu na-emekwala anyị o nwere gwabatụrụ nwa nteje gwụrụ si na Chukwu pụtara n'elu ụwa zidete m ụwa ka mee nakọta ọbụla nje akarịwọ Chukwu ezite ọnwụ si ọnwụ na-abịa ka ogbuwe ndị mmadụ na nje adịgo too much mgbe dị njọ bata mgbe dị njọ too much ọnwụ bata na izi ọ bụrụ onye bụ ụzọ ja maọbụ nwatakịrị kwa akwa sara nyekọrọ mmụọ ya ọnwụ mele ọnwụ rapụ ya sowe nwaanyị n'aka nwaanyị akwa akwa sara nyekọrọ na bụ ọrapụcha mma arụ kịta na ogbudozi n'oge maọbụ ọnọdụ onye aka ọnọdụ ka ọrịa ikizisa mana ị na-echa anya mali yes na ihe ochu nwere mepụta dị eche bụ na ọmago na nje adịgo too much ka enwere ike ka enwe jiri na amụrụ aka abụ nọ na-ekwu n'okwu so ị nọ na si na ọ nwere ihe na-eme nne na ngịdịkịdị ya na ihe anwụrụ anwụ ihe epuole n'elu ụwa ntụ dị ya o nwere eme ka ipuole n'elu ụwa na nwata ụdị ọbụla ya dị na nwata ụdị ike ọbụla isiri ihe apụta mgbosi ebunegere Chukwu akwụ
ma gwa iwe kacha iwe ị na-eme bụ mara onwe gị mara ebe isi iji na-esi n'ịmara iwe ọ na-apụtara today nwetawa ego ọ nịpụta today n'ọdụ n'ụzọ oyibo ọ nịpụta today nwee ego orine ifilizie ka mgbọsọ your brain ụdị akwa larịkpọ gbara ọkụ mbọsị na ya no matter ụdị property ọbụla ị nwere no matter ụdị ọbụla ị nwere file na standro just mara na iwe na aka chukwu gị nọ na n'elu ụwa ka ị nọ ụwa na-ebute changes 247 mana ị mara onwe gị na-enye achi ya ka na ile na-abụrụ ya changes a batakwa onwe gị n'elu na-asị na ncha na-abụrụ mana ịbataza mgbe asa nkala buru ụzọ n'elu ụwa ọdịda na-esi ịbataza mmezi si ene bụkọ nkọm n'inwe nke n'inwe nke ọzọ ọ daga bụrụ ọzi ncha na nke mere o nwere ike chi na nwere obi eme obi ya n'ime anụ okoro gị a na-abụzi mmadụ arụ dị Dangote no today sedapụcha na ọ bụ na chukwu eketolieta anyị chukwu ketele ọbụna ivenia ive eme ọbụna osikoti ikwe ụzọ ma ọ bụgo ogbu anyị prọpatị niile aghasara ndị na-ejiri prọpatị ya gba bọọlụ ọ bụla onwe ka ọ bụrụ nkwụ ọkpalị na mgbe ọ nọ ndụ na-abụ ihe dị n'ihu na-ekwu okwu ọgwụ na nwere ike igwekọrịgide mmụọ ọgwụ a megide onwe some people ya ji na-agwọ ka na agwọtọ na mechewe mmele nwa nke nke mmụọ apụtawa kwude akwụkwure nke ọzọ ntụ ụdịa na onwe ike immediately na-adabeghị ọ dara ala ebido n'ezinụlọ gị ụmụ gị nwere aka akụta why na useless as a blue useless people akwụ niile anyị tara avụ ya na-akpata mmụnye niile anyị gwakọrọ ọgwụ ya mmụnye niile anyị ifili na ọgọ loo gị niile anyị etipie n'ụwa ọtụtụ kedozi ya bụzi ụwa kedozi mmadụ jiri anọdụ azi gbakọ onwe ọnụ mmadụ n'ụwa bụrụ ọba anyị na ọ bụrụ anyị nwe ụwa n'ihi na ọ dị na-apụla nke eji eme nke ka eji eme nke ọzọ gị ma nga wuru chukwu ma ijere obe chukwu mmadụ bata mmadụ akọrọ gị na chukwu bụ nke na chukwu bụ nke ọzọ ibelivuze na deteneze gbarasị mmalị na ụdị anyị n'otu dee ibe na obu gị na-agwa gị mmalị na nke bụ ya na ọnụ na-eme ive ọma arụ m na-agwagodo ọgwụ anyị maọbụ ị na-atagodo ọmụsọ maọbụ ị na-emegodo ọjọọ n'obu gị eji na-agwa gị okwu mgbe ị na-eme ive ọjọọ mmalị na mmadụ n'iduru eprichi gị na mmadụ na mmadụ n'iduru ịkọwalị gị ọnwa ebe na-eme nne ka anyị kpee n'ekpere nwelite anyị nwa bịa na mmezu ma Chineke na-ekpere eziokwu eke ka anyị na-eziva ma anyị kọwa akọ ka ọ si aga chi eji chi ya bụ mana ekpere m n'isi nwoke na isi nwaanyị bụ ka Chukwu na-eke nna mmanya aka n'obi ka Chukwu okike mmanya aka n'obi okike kere ụwa mmanya aka n'obi ka anyị mara ebe anyị si ka anyị makwalụ nri the right thing makwalụ nri ụdị anyị si aga makwalụ ọkpa anyị na-etinye mana ọkpa anyị na-azụ ya na live na ụwa abụrụ ọba anyị na mara m na-ewusi gị na eme nọ na awụnụ na ọ adịle gị na mma gịnị anyị na-akwụ ahụ n'aka gị ọtọ na-amekwe nri na-erespekt aja na gị na-erespekt ndị ichie gị na-erespekt ndị mmụọ ndị bunu aja n'obodo gị na Chukwu ya tụwelu gị ụzọ na mma ahụ ihe eji na-edu gị ije ọtụtụ na-eyi ya n'abalị n'aka na-ekpe n'isi nwoke na-ekpe n'isi nwaanyị ododo na-eli ozu na amara gị mma arụchiewo egwu epu ụzọ egwu epu ọnọ dịka chiewe na Chijioke ghọrọ mmadụ bụrụ chi bịa Chukwuka bịa ma oke kele nu kele na Chieke were ohe na asị na anya na anụ ka Igbo n'azụ n'izu anya na anụ Igbo n'azụ n'izu taa abụọla eke taa ebula eke bụrụ first eke n'ọnwa Maachị 2022 ụdị anọ bụ isi eke taa bụ the first eke nwere taa n'ọnwa Maachị 2022 ya bụ mbido ụbọchị ya bụ mbido ọnwa ya bụ mbido abịa anyị bụ ndị Igbo na-eme okpu ya asị ndị ukwu na okpu ya isi agwụ na nwa okpu ya eji m nzukọ n'aka taa nwa dibịa nwa ma na-ekpe ekpere n'isi nwaanyị na-ekpe ekpere n'isi nwoke na-ekpe ekpere n'isi Igbo na-ekpe ekpere n'isi Igbo nọ na mba dị iche iche ọ nọ n'ọnụ n'ezi ebe ọ bụ na onye nọ bụ nwa afọ Igbo manụ na ọ bụ onye Igbo manụ na ọ bụ omenala Igbo manụ nọ n'okpere ikpe n'ala Igbo tọọ na ana apịtị pụta n'ụzọ ije amasị gị dịka ogbe ọgwụ ndị Igbo ọ bụ na ebe ọ bụ na onye nọ nke onye chili nya zeli nke onye na-eme nya na-agalịa nke onye na-etinye aka nya na-agalịa mgbachi n'eluwe ma tụchi n'eluwe mana onye nọ nne si na anya na ihe ọ bụ bamfaya ka ọ bụ na onye ji n'elu mmadụ na ndụ na mmadụ n'iyi ka ọ bụ amasị onye bụ onye bụ ọsọ onye kpọrọ nwe ya na mmadụ n'iyi bụ onwe ya ka ya na n'iyi ezinụlọ aka ya na n'iyi na ya na ncha na ụrọ mmụ bụ ngwa owu ọdụ na-eburu nzu nwa n'akata nwa dị enwe na-ekpe ekpere n'isi nwoke na-ekpe ekpere n'isi nwaanyị si na iwe ụwa ha dị ya n'otude na iwe ya na-amara na amara ya mana ayọ nna ayọ ngị bụ Chukwu na ayọ ngị bụ okike kere ụwa na ayọ ngị bụ mmụọ na ayọ ngị bụ mmiri na ayọ ngị bụ obinigwe na ayọ ngị bụ Olise kere ụwa bụ ka inyere anyị bụ Igbo aka ka inyere anyị bụ ụmụara anyị azụ Igbo aka ka anyị mara ebe anyị si ka anyị mara na anyị bụ Igbo dị iche na anyị bụ Igbo dị iche n'obodo awa nna anyị nọ akpọrọ Naijiria n'obodo nna anyị nọ akpọrọ Afrịka na anyị bụ Igbo dị iche mana ka njirimara anyị na ka anyị ejikwala n'iji na anyị dị iche ma anyị na-achụ ego jizela love of money
abandon za nke bụ nke anyị gboza nke anyị asịsị na nke anyị abụrụzịa ya bara mụ na ya ọgụnasị gị dịka ogbe ọgwụ ka ị tọnata mkpụrụ obi mma Igbo tọnata mkpụrụ obi mma Igbo na omenala ka Igbo na-ebulu ovu so that ka anyị nwee ike nwetịwa anyị chọrọ ka anyị nwee ike nwetịwa ebe Igbo niile na ana Igbo anyị ka ọ adịla anyị na mma mana ahụ anyị na-asịwa gị dịka ogbe ha n'ọgwụ na ụdị nwa dị anyị n'otu dee mmadụ na-ekpetere ọrụ mmadụ ọnụ ya mmadụ na-ekwuchiri ọrụ mmadụ ọnụ ya onye ọbụla bụ onye Igbo nwere mmụọ dị epụta ụwa onye ọbụla bụ onye Igbo nwere mmụọ ndị due onye ọbụla bụ onye Igbo nwere ebe o si na-apụta ebe a na o si na-apụta bụ nne a na m ekwusi gị dịka ogbe ọgwụ mee nye ka ọmalị ntụ na anị abụ nne mee ihe ka ọmalị obodo abụ nne na obodo na-ekọrọ n'ụgbọgwụ na ụdị ha dị ya n'otu dị na onye kpọ ọbịa mkpọkọrọ agbata obi nwere ekpọ ntụ ka anyị bụ Igbo yara ịkpọ ọba anyị mkpọkọrọ ka anyị bụ Igbo yara ịkpọ nwa ya asị ka anyị bụ Igbo yara iji aka anyị kpọọ nwa ya asị si na ụwa kpara ya asị si na ndị Naijiria kpara ya asị maọbụ na ndị mba ọzọ kpara ya asị ọ bụla ya anyị na-eme ọnwa anyị ya bụ na mụ na ya ngị bụ Olise agụ n'igwe na ya okike kere ụwa na ya gbara mba ezu na ọmabala ọtụtụ nzu agwụla ere okpughi isi agwalụzi ndị kwu na emu na nwaanyị okpuyo ndị mmiri mgbe a na-achụ njikọ n'ugbo ọnụ ọgwụ ụwa ha dị anụ ka anyị pụta ụwa anyị na-ekwukọrọ okwu ụwa ọnụ akara aka dịkarị ọnụ akara aka anyị na-abụrụ ovu ọ bụla nwere anya nche na mba katala ọ bụla nwere anya nche na mba okwuru a ma ewusi ka nwoke ma akara aka ka nwaanyị ma akara aka ntụcha tụchinele nwoke ntụcha tụchinele nwaanyị ma nke bụzi nwoke si na-ebu ajọ mmụọ ọ na-ebu kingkom na-ebu ekwuche na-ebu ekwuche agụ anyị ma ekwusi na ive ọ bụla ive na-egbu ajọ mmụọ ihe na-eme ajọ mmadụ ji eme ngị bụ onye dị ọnavụ nke bụ ajọ nke bụ mmadụ enu ụwa na-aṅụ mmiri na-azụ ọkpa na aja na na-emegide mmadụ ibe gị na-asụ aka na obu jiri mmadụ ibe gị na-eme karịkachọ a ma ekwu na ive na-emegide mmadụ ive na-egbu mmadụ ive ajọ ihe na-egbu ndị ajọ mmadụ ive na-egbu ndị ajọ ive ji egbu gị a na m ekwusi na nke bụ mmadụ nke bụ mmụọ nọ n'isi na mmadụ na ịbụ mmadụ aṅụrụ mmiri tobe iko na ịbụ mmadụ enwere peace na ịbụ mmadụ enwere joy na life anyị a ma ekwusi na mmụọ dị ọna na ọ bụrụ ezigbo mmụọ ka ọ bụ na ihe na-egbu mmụọ na ihe na-egbu ajọ mmụọ iwe na-edeliva ajọ mmụọ iwe na-enwepụ ajọ mmụọ na ndụ mmadụ ga-enwepụ ngị bụ onye dị ọna abụ mgbe na-ekwusi na ya na ntị na mgba na-abụrụ ụdị a na ya na ntị na mgba nara abụ na ajọ iwe nwoke chere ajọ iwe nwaanyị chere eluru anyị arụ ajọ ive ajọ mmụọ chere ajọ ive ajọ mmadụ chere eluru anyị arụ mgbe na-ekwusi na ya dị ka echi na echi na-agụrụ agụ Baịbụl Igbo most especially mmadụ Igbo nọ na mba dị iche iche na-ata avụ ka ezi na-adịlwa mma nyewe akụ na uche bụrụ mmadụ ebu nara uche na-ezuru oke na-arụ nyewe akụ na uche ka amalị yes na ha bụ ndị Igbo ka amalị baasị ka amalị njirimara ba ka amalị ọ na-abụ n'ituola onye abụ n'ụzie anyị bụ Igbo bụ nwa agụ ka anyị bụ nwa agwa natara abịa na nwa agwụ gbabara ka ọ na-anwụ nwere Igbo na anyị bụ Igbo ya dị ka echi na iche na-agụrụ agụ anyị bụ Igbo ya azụ ka ya ma ya anara ka ya anyị bụ Igbo ya hụ ka mmiri ma Igbo atarụhanị ka mmiri anyị bụ Igbo ji eme ive Chukwu na-ekwepụta ngị eme ive Chukwu na-edebe anyị mee anyị bụrụ isi Igbo ma anyị bụrụ isi na Afrịka na Igbo nọdụ ka United States ọ bụ na ike jisi ike na ihe na-emere Igbo ive na aja anyị Igbo ji agbakpa ya na ana azi nyere anyị aka anyị nwere ọnwa anyị bụ Biafra anyị na-ekwu okwu ya and anyị nwegola nwa ya na ọ bụrụ ha ka anyị nwere ọnwa anyị bụ ọdụ dị na anyị nwere nwa ndị ajọ mmụọ kpọrọ nwa mmadụ nọcha n'ọchịchị etichewa aka n'obu ma ya si na obu nke echere nchenjiro onye na-ewara na zeli ndo ọ bụrụ na echenjiri anyị nya ndị ajọ mmadụ tinwetara ndị ezigbo mmadụ anyị bụ Igbo kwekọta ọnụ mara ọnwa anyị mere ebe anyị si unu vu na Igbo arụ ndị ọcha sefu ya eji na-abịa na eji na-achụ anyị achọ anyị na-emele azụ dị anyị nọ na a na-achọ iru anyị achọ n'Igbo ya bụ na m na-ekwu na-ayọ ngị bụ arọ bụ na-agụ na-ayọ iwe na-emele Igbo iwe na-ayọ alụsị niile Igbo ji bụlu ọka alụsị dị n'iche n'iche Igbo ji bụlu obodo ọbụla ọ nọ obodo ọbụla ọ dị si na udiko n'Igbo ọnọgwụ na iji enwe anyị akara aka na-edu nwa ngụlọ iji enwe etu aka esi na-ekwuru okwu Igbo nwa na ekwe na-ekwu ebilebili na gbọnụ kotokoto mgbe na-ekwu si na iji enwe etu aka unu tezila aka tie na ana unu kpọkọta anyị bụ mmụara Igbo unu kpọkọta mmụ Igbo ka anyị bụ Igbo bụrụ ovu ka anyị bụ Igbo nwetụ anyị na-achọ ka anyị bụ Igbo mara ọnwa anyị ka anyị bụ Igbo dịka obodo dịka mba nyaka na-ekpe ekpeleta nwa dị ya bekee ma na-ekwusi ka eke nwa kegbola anyị ndị ilo kegbola ndị ajọ mmadụ kegbola ndị ilo na asị kegbola ndị ihe mmadụ nara adị mma nyaka na-ekpeta nwa dị ya bekee ma sị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ogologo ndụ na-arụ isi ike n'isi nwoke n'isi nwaanyị ndụ mmiri ndụ azụ mmiri ata na azụ anwụra nyaka na-ekpekọnịta nwa dị ya nwa nwere ekpere ekpere n'isi nwaanyị na ụmụ nọ na iru akwa nwa na-ekwu okwu ta nwa dị ya nwa si na ife ya pụtara ihe na mana chọrọ nwoke mana chọrọ nwaanyị na ife m na-eme gị bụ ife mmụọ zili m ka m na-eme ife unu bụ mmụọ okpu ya ndị kwuru okpu ya isi agụ apụtara m ebe nwa gwa gị na nwa abụrụ n'ike aka ma ife na-egwu ebe nwa na nwere ebe mmalị o nwere ike nkwuchi okwu nwa dị ikpọ mechi na-eju mesin gwa gị na abụrọ m na ife unu libi m ka m kwuru
ụdị ya n'otu dapụtara m ihe ka mara na mbọ kọọ ọkọ maka mara na mbọ wetọba onwe anyị ma mụnwa na-ekwu okwu dum si n'elu di m ya bụ na onye ọbụla ajọ mmụọ ọbụla mmadụ ọbụla na-eji aka n'obi esi aja anya ọbụla na-esi na-eji aja anya ene m o na-eji ajọ ọnụ ekwu m na-eji ajọ ntị ege m ibe na-emeli m ibe m nwere ọbụla agụ ndị mmiri m amasị ụnụ nchu ọha mmanya abụna na m enwere m ike nke aka m enwere m ike ọgwụ enwere m ike ebe enwere m ike mma enwere m mkpụ na unu bụ mkpụ ngwere unu bụ ọgwụ ngwere unu bụ ike nje unu bụ ike nwere nwaazụ na onye dị ọ na unu nchu ọha m ya ka ọ pụrụ m na ndụ m ka ọ bụ ezie gidegide nye ka na-ekpe n'ụtụtụ na-ekpe na iwe na-ekpe na ahasị masị ka ọ dịrị m na mma ibe anya ọ bụ na ndụ iso nekere mmanya eji m mmanya ike nwa bụ kaikai nwee na-ekwu si na ọ bụ na anyị bụ ụmụ Igbo most especially ụmụ Igbo na-ege ntị na program nwa kwenye na omenala anyị bụ ibe na-eme exist kwenye na omenala anyị bụ ajọ ive abụrụ ajọ ive kwenye na omenala anyị bụ ive si ezie kwenye na omenala anyị bụ ụzọ mmiri anyị megwu na ngị bụ ya dịba na ụzọ gị ya bụ ụzọ mmiri na mụ ji mmanya anwa bụ mmanya ike nwejire ga na-atụgbu ive ike ọbụla ndị ilo na plan na ndụ gị nwejire ga na-atụgbu ive ike ọbụla mmụọ ọjọọ ọbụla na plan na ndụ gị wejire ga na-atụgbu ive ike ọbụla mmadụ enu ma mmadụ awụwa na plan n'isi gị si na ụdị ahụ na n'otu de n'ibe ya na-amara na amara onye ọbụla si na ive ike eme anyị na mmanya ike nwa ka anyị ji na-atụgbu si na ive ike anyị bụ ya nya ya akwa akpa na ezinụlọ ya ibe anyị gọrọ na nzu ka anyị gọrọ na mmanya nwa asị ka ọ dịrị nwoke mma dịrị nwa ya mma ndị enu na ndị ana ndị mbụ na ndị egede ndị mmụọ na ndị ishie na mmanya na ogbu ya ozi ndị gwuru ogbu isi akwụ na mmanya gị na amakaside na mmanya gị chioke mbe ezoba na agị dịba nwa alele ụmụnne m ka nwa na mmanya program taa nwa ya bịa na njedebe ụdị a bịa na njedebe taa nwa ama ya oge sigide iko ivi ji eme ọ bụ na ivi Igbo na-amasị gị ịbụ na asị eyiwe ngo ụwọdụ na-akọ nke mee na ndị mmụọ ki na-emele dị etini mele na mmụọ na-emele Igbo ihe ki na-emele na ọ bụrụ mmụ gbasa ozi nwa ka ndị ọdịkọ dị gazi ndị na onwere ndị eji maka be eme na amara omenala Igbo atọ ọlụ kpọrọ omenala Igbo anyị asị ka avụ ya shie ozi nwa shie nya ọ bụrụ nsọsọ ive mmụ nji na-eme mmụ ya flash tin ya na-eme na post bụ ọ bụrụ na elekọ bekwalene ka eme somethings ejikwa na amụtachakwarị somethings na ive ngwulegwu a na-eme anyị ibe ine na-eme na Nigeria tudo nwere ọ na-etake serious ibe ine na-eme tudo nwere na ive ọbụla mere na-enwere as joke ọgụ Ukraine na ọgụ ndị Russia na ndị Ukraine some people ejele crack wa joke ọ ive anyị dị ata ma na-aga asị na mmadụ egburu onwe maka na ọ na-ekiri hypertension ọ na-eme nke ive niile na-abụrụ ive ngwulegwu ive niile na-abụrụ ive egwu o nwere somethings ị dị iji mata ive a na-amachara ive ụwa mata mụ na ụmụ nọ today ana m eti ilu anya na arụ na ọnwa bụ na pata some people asị na ma na mụ na-eme nke ana m ege okwu mmadụ wee welo ị na-agwago m okwu dị nọdụ na-ekele gị na-ege ihe nje gara ọmụma na in every no sense there is sense ndị Igbo na-ekwu n'okwu so dia this life unu emene na ive niile bụ ive chan ive dị ihe flashy things ka eji na-eshi ya ive bụ ive ga ya na-asị gị na ive na ive he na ive bụ ihe life na ive ọvụ dị na ive new model life ka na-enizi so dịka ana m ayọ gị si gị kinyere m aka gbasa ozi nwa na ozi ọma dive nke be nọ n'ijara ezi nwụ dị ozi nke be nọ n'ijara enwepụta ya taịmụ nke be nọ na-asị n'ọdị gị wele ọ na-emara ụdị ezi na-ekwu ọ n'ọdị gị ịbata na ị na-asụ Igbo na-asụ asụsụ nke ọ n'ihe batara ojile pụta jiri nke na-eji mara gị na nke jiri mara gị nya bụ omenala anyị mma batara ebe a na-asụwa nsọ ọnụ mma batara ebe a na-asụ asụsụ ndị Imo mma batara ebe a na-asụ asụsụ ndị Ebonyi mma batara ebe a na-asụ asụsụ ndị ọma bala ka mma asụ arụ Anambra aside go na asụsụ ndị ọma mbala ka mma asụ hie nya bụ njirimara nke m na-asụkwana na-asụ ya na arụ nke mmanya ba ezi agụrụ otu agụrụ ere yes that is my own so nya dị na gị wele si na ike emekwe nke eme nke ọzọ mba gbasa ozi ya bụ ka ntị ọzọ nụ ya na ndị dị nwere njirimara wa ndị dị nwere basị nke be nọkwana n'ifilikwe na pụtawa ka ụmụnne gị ndị ọzọ nọcha n'akụkụ na-agụga na nwere ụdị ada n'otu o nwere onye ezi agụrụ otu ebe nsi na amara obodo a na-akpọ ezi agụrụ otu talk more of ime agụleri o nwere onye agụleri na-atụde na mara agụleri na ntịkọ na anụ ya ọ mara na echi na about agụleri echi niile ezi onwere kọmunichi na depụta aka na pes na anọdụ na pozishọn ị na-agụ azụ onye Igbo na ndị Igbo na-eme nke na ndị Igbo kedu ọkụ eji ma amarị ma nke bụ na ma o nwere kasị na agụ o nwere kasị na epụtụ eturu mgbe ọ dị na tenda mgbe ọ dị na ụmụ arọ so diko
nke be na-ege ntị n'ozi nwa gbasa anya ịgbasa na n'ọdị na ị na-ekwolo m wee na nina na mụ na mụ bụ yo chi priest mba abụrụ na ihe na-emebe bụ eziọma ka anyị na-ezi oziọma ịbụrụ ihe ezinwe oziọma pụta ka ejebe oziọma ọ bụrụ ihe ezinwere gbasara nke ndị mmadụ nke mere eme so that ka ntị na-anụrụ ya na-anụkwu ya ka ama na nke anyị bụ nke anyị nya ka nna ya ngị bụ onye na-ege m ntị nwa asụ anya gị ki na-eme ọna ahụ nya ma alị gị mma ibe na-emere igbo ibe aja na igbo aja na agụrụ duwe gị ma kwalụguzo n'ụtụtụ kwalụguzo na-enye kwalụguzo na ha si ibe anyị ọ bụ na ndụ ise